N'isonye na agbammbọ nakwazi nkwado nke gọọmenti ịhụ na enwere mkpụkọju na ewumewu dị iche iche ebe a nọ wee na-agba ọgwụ nsigbu ụmụ irighiri anụmanụ na ụmụ ihe ndị ọzọ. Onye isi oche otu kọmitii nchere oge nke ọmahịa ebe a na-ele akụkụ ahụ ụgbọala dị na Nkpor bụ Chief Stephen Ofole kwukwaziri okwu ịnabata ndị ọrụ na-agba ọgwụ n'ebe ahụ. Ndị a wuchiri n'okirikiri ahụ wee na-agbagasị ọgwụ dị iche iche iji wee memina ụmụ anụmanụ ndị na-arịgharị arịa na ihe ndị yiri ha. Nke a bụkwazi nke akọwara dịka nke ga-akwalite ezi ọnọdụ ahụike wee nye ndị Anambra. Chief Ofole tụkwaziri agbambọ nke gọọmenti steeti a ịhụ na a na-enwe gburugburu dị ọcha. Onye ọkwa coordinator nke ịgba ọgwụ ahụ bụ Dr. Chinedu Amụta kwukwaziri na ihe dum a na-eme bụ iji wee gbochie ọrịa na-efe efe na steeti ya. Ndị ọgwụ mgbochi a nke ọrụ ha bụ ịgba ọgwụ ga-egbusisi ma memina ụmụ anụ na-akpụ akpụ dịka agwọ nakwa ndị ọzọga ya nakwa anwụnta nakwa ụmụ ọrịa ndị na-efe efe tụmadị kolera nke nọ n'ikuku ugbu a. N'okwu ya oge a na-amalite ịgba ya bụ ọgwụ mgbochi, onye isi oche ọchịchị nchere oge nke Auto Spare Parts Nkpor bụ Maazị Stephen Ofole kọwara nnọọ ya bụ amụma dịka ihe mara mma nke ukwuu iji wee kwalite ọnọdụ ahụike ndị ahịa ya na igbochi ụmụ ọrịa na-efe efe. Chief Ofole tokwara ezi amụma nakwa ebumnobi aka na-achị Anambra bụ ọkammụta Chukwuma Soludo inye ndị Anambra ezi nchekwaba tụmadị ọnọdụ arụike ha, wee kwe nkwa na ya ga-akwado atụmatụ ọbụla gọọmenti obodo ji. Onye ndu ndị otu a sitere na ngalaba veterinary nke Ministry of Agriculture bụ Dọkịnta Chinedu Amụta gosipụtara njikere ọ dị imemina ụmụ anụ na-akpụ akpụ, anwụnta na ọrịa na-efe efe n'ogige ọbụla ọ bịara ọlụ na Anambra steeti iji weta ebumnobi gọọmenti na mmezu. Ọ dọrọ ndị mmadụ aka na ntị ka ha were ọnọdụ ahụike ha kpọrọ ihe site na ịgba ọgwụ mgbochi a n'ogige ebe ha bi site n'aka ndị ọkachamara n'ihe gbasara ọgwụ mgbochi. Esther Asanya maka akụkọ ụwa ABS.